ekene m unu mma agbakwa unu ihe unu ga-eme wee gaa n'iru unu aghọtago ụmụnne ya bụ ụchanụ ntị unu ya bụ ọkwa unu fụ na arọ na-achọ ịbịa n'isi njedebe kedu ndị gaa n'iru ọ bụrụ na ị gaa n'iru wee nye aka elu ọ bụrụ na ị gachara ka isi chọọ chere na nna abịa ọ bụrụ na ị da si n'elu akpala nkwụ daa n'ala nya anyị n'ụlọ elu daa n'ala sụwacha ike nya bụ ọkpụkpụ ike gị dameji mana chukwu ka debe gee ntị ị ya agakwa n'iru ị ya aligolu n'elu tawa ahụ ị na-achọ ma ị ga-em ntị nya bụ ka anyị tinyekene n'anya na ihe a na-akpọ reflection bụ nya bụ ka isi wee bi ndụ bido na Jenụwarị wee lukwe na Disemba a na-abịa o nwere ofu ihe gbatu m n'uche nsi ka m gwakwu na ọ dị real so ọ bụrụ na ị na-enenie nya bụ betrayal ma ọ bụ ịmago nya mmadụ nye gị trọst ibitray gị ya maka onye gị trọst na-efeli gị anya wee gị ka nwanne nnọọ kpọrụta gị tinye gị n'obi i wee pịakwasị anya azụ imenie ọ bụrụ na imelie jee chọọ ya onye ahụ biko ya bụ ọ bụrụ na iji ụgwọ ije chọọ onye ahụ si a biko mma na-akwụ gị ụgwọ obele maka onye gị with trust ọ bụrụ na ị disappoint nwaanyị ịchọọ ịnụ jee nụ onye ọzọ maka na ndị befa ji ego jee chọọ ya chọọ ihe ị ga-eji tinye ya aka n'obi ma ọ bụ na ị disappoint nwoke ịghọtago ngwa rụchazianị ntị ọfụma unu ma na mmadụ kpọrọta gị nya onwe ike ọ bụla ọga gị trọst gị nya na-efelu gị n'anya wee gị ka nwanne tinye gị n'obi i wee pịawasịcha anya azụ nya bụ isi onye imi ma ọ menye ofu ihe ma ọ gbaa amasị gbagidie ọ nara adị mma obere akwa ọ na-elu chukwu ntị ndị ọ na-adị ka ụgwọ bọọlebe ọ na-akpatalụ mmadụ ịgachi ya azụ ọ gakata n'iru ọ gaba azụ nwere ike ma onye ahụ agana n'iru chacha ọ na-amachi time na-amachi ịmara left right ihe adị aga n'iru cha nwee nke ị ga-agakata n'iru ọ dịghị ka ilubego n'elu nya bụ didi pik ebe ahụ ka ị ga-esizi wee daa ifugie ọ dịrọ mma nya bụ ma ọ bụ ọ bụrụ na iji mmadụ ụgwọ ma ọ bụ na mmadụ na-ego ego gị jidesielie ike na ọ trọst oge iwelie isi ha nke ka ndị tegodi nke a o ji ego ọ nara na ọ bụ na-akatachi aka pụpụrụpụ ka njidegodi nke jidesie ya ike ya chụrụ m bịaba ndị onwe ike ọ bụ na ọ na-ebetele aka Amerịka ma ọ Europe isi ha fa nọ mma onye gị ya with trust iwee betray enyi ọ nara adị mma ma ọ bụ na onwe nwaanyị bịa nnọọ kwete gị na ụbịam gị na ọnụ ntụ bịa nnọọ ndị befa na pịacha ịtalị maka gị ọ na-eweta ego na-enye gị ọ na-ama na-eji with you nya mgbe ị nwere ihe ọ dịghị ka ị nwetebe gị ihe ị n'ebe anya ebe ọzọ isi ha ọmachi yazikwa m ibulu n'uche na ị ga-arapụ ya n'onye ọzọ mgbe ahụ ịkpataba gị ihe ị ga-eme bụ mgbe ịkpataba gị ihe ahụ nya ọkwa gị na ya ka nọkwa ihe ị ga-eme bụ idu onye nnukwute ụlọ nya ịmara surprise anya ọ bụrụ afịa imeghelie ma ọ bụ nye nnukwu ego ma ọ merie ofu ihe ụtụrụ anya nya karịrị ihe ahụ ọ na-emebulu gị nya karịrị tansten imelie nye wondezi ọ ga-anụzi chamgwom ọ yazi agbogbu ya obiri nne maka imegolie enye nya bụ ma ọ bụ na mmadụ nye gị kọnekshọn o nwere kọnekshọn a ga-enye gị nyechetie gị ị na-etozi o nwere ike ịgafebezi onye ahụ nye gị kọnekshọn iwezi onye ahụ na ọ bụrụ ihe oluozi levụl gị na ya ma ndị na-akpakọzi alụ o nwere levụl ị na-achọzi ọ bụ ndị ahụ ka ị ga na-esozi ọkpọ gị na fon ị na-azị azị ya dịka enye ignọ isizi onye nka o mekwere ihe jụọ ese o nwere onye mma na panya o mere ihe nya onye ọkpọgote na-adajọgharị onye ahụ onye kọnekshọn bụrụ ihe bunye enye kọntakt onye ahụ lia karịa anya ọ na-akpọzi ya na fon ọ na-eme ṅa ọ na-azụkwa epik chacha ịma na o mechi onye ọgaba nga chọbakwa onye nke ọzọ ifugie ọ nara adị mma ịbait finga na-enye gị nri ịbait anya ị ga-atajikwa aka gị so ime n'ụdị ihe ahụ ịkagodi mmadụ sofa na ọnya tren gị jos kpọbatakwu ya na-enyekweli ya aka sef ma ị ka na-egekwa ya ntị na-enye ya respekt ahụ o ji wee trenie gị ma ọ bụ ọga gị zụ gị n'afịa izunye ori nke kacha njọ bụ ndị ji mmadụ ụgwọ iwe nye na izuru ori izugokwa izulu ori maka ịkọnvat gị ego ahụ to nke gị ihe akwa aga n'iru
yara aga n'iru ị ga na march time left right yara emenwu forward march maka iji ihe mmadụ and ọ bụ onye trust gị wee nye gị ya ọ bụ dị onye a trust gị ime nnọọ chandum yi gachata ya ebe isi na-egachata wee ghakọ onye ọnụ onye ahụ ga na-akwakwa alịlị o nwere ike mee gị obele ihe mana ọma mmeche gị nnukwu ihe mana onye trọstụrụ ala gị were gị tie n'obi dịka nwanne dịka nwa ya dịka ịmago onye nke iwe pịawa anya azụ onye ahụ mere ya ọkwa ifu onwe gị n'elu ọjị ịdalụ gbodo onye kwa ejelu gị ebe ọbụla jos na ọ tara aka n'ọnụ kwa ala ifu gị ịbụrụ nwaanyị azụcha gị n'akwụkwọ nwoke zụcha gị n'akwụkwọ nnọọ na-eme na ọ ga-anụ gị ịfụzie onye ọzọ ka mma isolie icheta ezikwa adịm mma gị na ya ma ihe o spendichala gị jos isoro onye ọzọ ọ na-aba faya kwa ka ụgwọ bọọlebe so ọ bụrụ na imelie o nwezi ike ọ bụrụ na ịnụta ideji mba chọọ nnọọ wee jos nnọọ yọọ ọnya biko ihe ọnya biko ọ bụrụ na o nwere ka ihe si gị adịlị gị itinye n'aka na nnukwute ego bute akata mkpa ego bunye mgbe ị yọchara ya biko ahụ ka ọ gbaghara gị ka ị wee gaa n'iru ma gị nwoke disappoint mmadụ mara ihe ị ga-eme ị kwesịrị ime ihe ka obi wee dị mma ebe ị nọ so imere ka mmadụ na-akwa alịlị ọfụ gị ọ na-enwe mwute ịpịawa na mmadụ azụ nye gị trọst ifu gị ime ihe ndị a ọ ga-abakwala gị ị ga-agakwa n'iru isi na ha na okwu bụkwa okwu agbụ si na na-ekwu ọkwa ka ọ bụcha na a na-ekwu okwu anakwa m ekwu ya ka ọ bụcha na m na-ekwu okwu ana m ekwu ihe a with experience ana m ekwu ihe a with experience anaghị m ekwu ya ka ọ bụcha na a na-ekwu okwu ọ bụrụ na iji mmadụ ụgwọ jee nnọọ kpaalụ si ka isi ga-akwụbi anya nwayọọ maka ikwuo ya n'ike obu oge aka ị na-akwụ ya anya obele nya imeki ye one amount ọ bụrụ 100 or 50 30 every month ị na-akwụ ya anya ịconvert ya to nke gị ịconvert anya to nke gị ị gara egbogo ị gara egbede and ị chọba iligoli to the peak ime godo kiti gbuu ifugi so ifuga ebe ụmụ ihe a si emecha anyị anara ama anyị na-efe ilu na anyị dị smart anyị dị smart ka anyị mekenie ka anyị menye wee ghọkanalada nwanne m bịamdụ nwanne m agụụdụ nwanne m ihe siri ike anyị mana ihe siri ike mana ime ihe a na-agwa gị ọ ga-abalị gị uru ifigi ọ bụrụ na akụkọ nke ọdụ unu mma sikwanụ good fine beautiful sikwanụ cool kwuo na uche unu ma kesakwa ka anyị na-eme n'ihe ka ọ na-adịkwala n'anyị mma ọ bụrụ na ihe itibere folo n'elu ihe itie folo bọsị ọzọ anyị pụta ka ị wee maa na anyị apụtago ndeewo na ụmụnne